eke ọmanụ ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu oraifite ọdịnala temple anyị na-agbụ alụ. Abụ m nnukwu onye nchụaja, anyị na-agba afa miri emi, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. A sị nke ọma ka merụ nwoke merụ nwaanyị, na eketa ga-eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo nara obodo, onye chụba anyị ya daa, onye fụrụ anyị cheta nwa ya nwụrụ anwụ n'ọzọ ya anwụ. Anyị sị ma onye si ihe anyị ji wee dịrị anyị dugbuo onye anwa, onye si ihe anyị ji nọrọ anyị nọgbuo onye anwa. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya buoro anyị ome. A sị m na anyị ga-azụ ka afịa na ya ma na ka afịa. A sị m na akakaka anyị ama anyị, jijiji anyị ama anyị. A sị m na igbo n'ihu na anyị ebute mma, igbo na-aza ebute mma, igbo n'aka nna ebute mma, igbo n'aka ịba ebute mma. A sị m onye echiche ihe ọ ga-eme anyị ya ma onwe ya. A sị m na anyị ga-eje n'obodo dị iche iche weta ihe ọma dị n'ụzọ werata n'ụlọ. Onye sị na ife anyị na-eme ama enwe isi, were isi onye ahụ tinye ihe anyị na-eme wee nwe isi ise. N'ụbọchị taa, agụgụ m ọfọ na temple n'oge ụtụtụ dịka anyị si eme mụ our morning rituals. Na Ugochi tubelu na temple bụ ọlụ anyị ebe ịgọrọ ndị mmadụ ọfọ, ndị enyi anyị, ndị enyi temple anyị, ndị anyị na-arụrụ ọrụ mmụọ dị iche iche, nakwazi ndị niile ihe anyị na-eme na Ugochi tubelu na temple na-amasị. Na ndị niile na-abịa na Ugochi tubelu na temple bịa zọọ ụkwụ na ya bụ temple ka e wee kwubiere ha okwu. Ana m aga ọfọ dịka m na-esi agọrọ ndị dị na-abịanụ si na okwu unu ga-eji wee na ga-aka nke unu ji wee bịa mma. Na-agụkwazi ọfọ n'isi ndị niile na-aga ọfọ ya bụ 21 days nkwụsị gọba. Ife ịrịba ama na-eme, ọtụtụ ndị mmadụ na-enwere onwe ha. Ndị akụrụ ịga mmụọ na ịga mmadụ na-enwere onwe ha. Ndị agbara ụchụ mmụọ na ụchụ mmadụ na-enwere onwe ha. Ndị esi na nke ha ekpogo na-agacha ndị Nsụka na ndị nke ha ekpome, anyị na-ekwubiri ha okwu, ha na-enwere onwe ha. Ọ natara chi. Anyị na-agakwazi ọfọ n'isi ndị niile na-abụ ha na-elecha onyonyo anyị, ha tụsara ya ndị ọzọ. A sị m na ụnụ ga-adị ka echi, na echi adịghị agwụ agwụ. Maka na a sị m ihe ọma mere anyị mere onye ọzọ, na nke mere ofe onye ama ezu. Ekelekwa m ndị niile dị iche iche sonyere anyị na nyawụ awamji anyị wara nya bụ Septemba 18th na Ugochi tubelu na temple. Anyị chụrụ aja dị iche iche, aja ebulu na aja ọkụkọ na aja ayịrị n'igwe, aja nsure ọkụ, aja ihu ọma, aja mbuni elu, aja ekene na aja ịpụta ihe. Anyị chụrụ aja dị iche iche n'isi ndị dị iche iche na ya bụ ụbọchị, wee na-agụkwa ọfọ na-ekwubi okwu n'isi ndị niile ọ masịrị ka ha sonye, mana ha enwere ike isonyewu, ma ọ bụ ndị wụ na ha enwere ike ịbịawu, mana ha sonyere na mmụọ. A sị m ka ihe ọma niile ibu n'obi, na-erighị emeri, na-ebutere gị ịkụ ọta, a sị m ka ha niile bee. I speak positivity into your life. Receive new beginning. Dịka m kwuru n'oge owuwe ihe ubi bụ oge ihe ọhụrụ ji eme, oge a na-enwe mgbanwe ọhụrụ, oge ihe ọhụrụ dị iche iche ji eme in creation. All the outpouring of the Holy Spirit. Achọrọ ka anyị uzuo language ị ga-aghọta. Oge Chukwu okike abịa ama, Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ikike niile si n'aka ya abịa, jee renew the entire creation. The physical attribute of it bụ na
na ị ga na-ahụta na ma ụmụ osisi ma ụmụ ihe niile ekere eke na-amụke. Ndị na-erute akwụkwọ ọhụrụ na-erute akwụkwọ ọhụrụ, ndị na-adị ihe ọma dị iche iche. Even in look at your environment, you see the trees, the bushes around you, all of them are doing very well. In fact, ihe akọkwuru n'ubi na-eme ọfụma n'oge a. In the spirituality, ị nwere ike ịmara ihe na-eme na mmụọ, mana ị ga-eji ihe na-eme na environment gị na-afọ ya wee mara na ihe na-eme na mmụọ n'oge a. Ọ ihe kpatara n'ọdịnala Igbo bụ oge eji eme mmemme ikele Chukwu nke pụrụ ime ihe niile maka owuwe ihe ubi na ihe ọma bido mewelụ na ngọzi ya nke na-eflow in creation. Ihe anyị ji celebrate ji bụ na ji bụ eze nri n'ala Igbo. Kpatara na ịbụrụ ezigbo onye Igbo, ifu ebe edebara ji, ị nwere ike iwere ụkwụ na-azọ n'elu ji. Onwe okenye maara ihe a na-eme n'ebe ọ gasị wepụ ụkwụ n'elu ji na-adị azụ ji ụkwụ. Ịghọtara ya? Ụbọchị m ekwuzi gbasara ji n'ọdịnala Igbo, ị ga-aghọta ihe kpatara ji wee bụrụ eze ji. Mana ihe enyi maka ịbịara ụbọchị taa bụ ka nkụzi agba nke abụọ na nkụzi omimi anyị kụziri ụbọchị gara aga na nkụzi ikpeazụ anyị nwere, nke bụ isiokwu bụ Reincarnation, Heaven and Hell. Yes, all three topic ewekọtara ọnụ. Mma akụzi agba nke abụọ ya, continuation of where we stopped last teaching or lecture. Gee ntị, gesie ntị ike ọfụma. Ụfọdụ na-ekwu okwu na-asị n'akwụkwọ agba ochie ebe a na-ekwu na ngọzi dịrị ndị Chineke neghara anya na mmehie ha. Ngọzi dịrị ndị Chineke neghara anya na mmehie ha ka a na-ekwu maka ya. Onwere ndị Chineke neghara anya na mmehie ha na-abụrụ na ọ bụ ndị mere ihe kwesịrị ime ka a ghara inwe ntaramahụhụ dịrị mmetọ maọbụ ihe mmadụ merụ nke mmadụ ekwesịrị ka o mee. Agwara m ụnụ wee sị ụnụ wee jee n'akwụkwọ Leviticus, ụnụ ga-afụ ebe e kwuru gbasara aja dị iche iche eji ebupụ mmehie, aja eji achọ ihu ọma n'aka Chukwu nke pụrụ ime ihe niile. Wee kwuo na Chineke is so merciful to all the creatures. O nwere onye Chukwu fụrụ n'anya iche, mana ọ bụrụ na ijiri aka gị position onwe gị mee ka afọ gị n'anya, mana ijiri aka gị mee onwe gị onye ilo nke Chukwu nke pụrụ ime ihe niile, ị nọrọ na abụmọnụ. Mana ijiri aka gị meziere onwe gị ụzọ, position onwe gị. Ụfọdụ na-adị ekwu okwu na-asị na life no balance at all. Ọ na mgbe ọbụla m fụrụ ya ka ndị mmadụ na-ekwu ihe adịmamụ. Life no balance because you follow their arms while waiting ka ma na-adara gị etu o si adagbo. My brother, life no balance if that is what you mean. In life, you position yourself. Power is not given, but power is taken. You position yourself in the right position so that you will be able to dominate. In football, if you position yourself as a striker, a pass a ball, you win a goal. Yes, in life, whatever that is coming our way is in actual sense what we deserve. Sometimes some people want to say, "Nene ezigbo mmadụ a, kedu ka ezigbo mmadụ a si ata afụ? Hey, ụwa nke a no balance at all." Ndị kwuru etu anụ ma amụ ha amụ because na ha ghọtara how things work.
Life is a continuous exercise. The way governance is well continuous. A governor will come, do his bit and go. Another governor will come. President will do his bit and go. Another president will come. It's continuous. If a sitting president borrow ego, the incoming president will be acquire. Onwe ihe ọma o mere, the incoming government bịakwa ha eri uri ya, ịghọtara ya? Etu aka life for them. Sometimes some people we are seeing in this present world, this their present life. N'anya ya si na nwoke a dị innocent, since anyị mara nwoke a na ọ dị achọ nsogbu, kedu ihe kpatara ihe ji esiri ike? Kedu ihe kpatara o ji awa ọlụcha ka elefant orie ka ọkụkọ? Kedu ihe kpatara o ji awa ọnwụ na ịnọ na ngwa na ahịa gbara ọkụ, shọp ya ga-eso na ndị gbara ọkụ? Ịnụ na o nwere ngwa ahịa ndị mmadụ nwere accident n'ụzọ, ngwa ahịa nwere ọkụ, ngwa ahịa ya ga-eso. Mana nwoke a n'anya nke ije bụrụ mmadụ, ị na-aja ọjọọ na nwoke a dị good. Ịghọtara ya? Ya bụ ihe omimi ka m chọrọ ka nkọwalụ taa. Ihe na-aka ọsị ya bụ ihe kpatara iji ekwu na etu ahụ bụ n'ihi na afụta ụwa na-aja ọjọọ ụwa n'ọwa individuals based on this present earth life. Life is continuous. Ka m mara ya atụ. Maka na ndị maragoro nkụzi mma na mma like iji ihe ọmụmaatụ jiri ihe mmadụ ma wee na-amara ya atụ. E kwuru na enwere spiritual connection center for good and bad. Echefukwana Galatians 6:7. God can never be mocked. Do not be deceived. Whatever he sow is what he will reap. Cure it. Enwere the laws of nature. Nke a bụrụ nke a na-enye bribe. Because no supernatural order, the laws of nature given by the Almighty Father, that whatever any man sow, whether good or bad, it must surely come back to the originator. The originator must reap whatever he or she sow, whether good or bad. That's the standing order from the unmovable mover, the creator of the whole universe. Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ịghọtara ya? Now, ọ bụrụ na mmadụ ọbụla so bad or bad. So, spiritual connection center bụ mgbe ọbụla ị na-eme ihe dị mma. Spiritual connection center will be attracting all your goodies. Mgbe ị na-eme ihe ọjọọ, spiritual connection center will be attracting all your bad deeds. Ịghọtara ya? So, life is in chain. Example, in your previous earth life, maybe you saw bad deeds. Isoro ihe ọjọọ. Then ihe ọjọọ ahụ isoro have started paying back, coming back to the originator. Mana for one reason or the other, the person did not live long enough in that previous earth life to reap all bad things he have sowed before the person passed on. In this present earth life, it will continue because in creation, it have already triggered reaping of what he sowed badly from the spiritual connection center, where the bad deeds of this particular person was stored. How you negara anachiata back to the originator till when the person exhausts it. Now, when the person reconnected in this present earth life, maybe because of lesson he have learned from the previous earth life experiences and some challenges and punishment he received in his previous earth life, but he have not exhausted the punishment. Since life is continuous, once he come back in this present earth life, he will continue reaping those bad things till he exhausts all the bad things in store are waiting for him.
Now, even if he's in this present earth life now sowing good things, the bad he sowed in the previous earth life will continue till he exhausts them. Now, if he exhausts them and the person happen to live long enough to start reaping the good things he's sowing now, he will reap them. Onye abụ ndị ụwa mgbede enwere ike n'ụwa mgbede ya anwa ihe ọma ebido mewezieri ya. Now, but why we tell people to always live a good life? The good life you are living now will help the alms giving, the sacrifices, aja dị iche iche na-achụ, aja mgbaghara mmehie na ozi omume dị iche iche na-eme will help to eliminate that previous bad deeds email in your previous earth life don't install for you. Example, if you are living a good life worthy of emulation in this present earth life, often your punishment you were in store would have lasted for 20 years in this present earth life. Your good deeds might shorten it to 10 years. Depends on the magnitude and the fast and the level of ihomi neme now. I can eliminate them through what we call symbolic redemption. Example, ị nwere ike na-eme ihe ọ bụrụ na ihe deserve punishment that will cut off your leg, but because of you have changed position, meaning you have turned back, ichegharịgo ma chigharịkwa from ajọ ihe ị na-emebu in your previous earth life. Now, in spiritual context, you have changed the frequency. Example, when you are living in ignorant, na-eme mpụ na ọtọnọ, ịnọ na let's say medium wave, mana kịta ị bịagoro chegharịa ma chigharịkwa na-ebizi ezigbo ndụ dị mma na this previous present earth life. You choose to go to another frequency. Let's say you are now in FM or short wave. Therefore, when the laws of law of attraction bịawazie maka ịkwụwa ụgwọ ihe ọjọọ ahụ email in the past, since for the fact you have already chegharịgo ma chigharịkwa, you know that this particular frequency, now that punishment will not locate you or hit you heavily. Ị nwere ike nwezie symbolic redemption. Ị nwere ike, for example, you hit your leg on a stone or whatever, you got injured, maybe obere ọbara pụọ, but no punishment that would have cut off your leg. Now you will go symbolic redemption. But whether we ma atakwa afụfụ ihe ọbụla imelụ, ị ga-ata afụfụ ya. Either you redeem it or you face it. So if you are doing like sacrifice, aja mgbaghara mmehie na-achụ aja dị iche iche, you can redeem them. Ndị a ga-eredeem wu, ndị bụkwa ndị ị ga-enweta ntaramahụhụ symbolic, you nweta ya. Now, ọ bụrụ na imewe ihe ahụ, onye akpatara ụfọdụ nwere ike fụ onye dịka asị na ọ na-eme ihe dị mma this present earth life, mana i challenges a na-abịara ya. Now, ọ bụrụ na efutara nwe n'ụdị ọnọdụ a, keep doing good. Now, to answer the question, ụfọdụ nwere ike ịpụta ife onye na-eme mpụ na ọtọnọ ihe ọma na-emeri ya, egwu ọma na-agụrụ ya, ụmụ ya ndị nwoke nke mewe biznes obute ike, ụmụ ya ndị nwaanyị ndị ọgaranya abịa na-anụkọrọ ụmụ ya ife ọma dị iche iche a na-eme na ngwuru ya, mana nwoke a bụ onye ajọ mmadụ, onye obi akpọ. Ụfọdụ a na-ajụzi kedụzi ka ihe ọma si emela onye a bụ onye obi akpọ. Ihe butere ya bụ na his previous earth life na o nwere ike ọ bụ na o solu good things that requires na ọ ga-achị ọchị na ihe ọma ga-emeri ya. Now, in this present earth life, ọ bụzi oge ọ ga na-eri eri. Ọ ya kpatara ife ọma ji elocate from east to west, north and south. But don't worry, the bad things he is sowing now in this present earth life bụ afụfụ ọ ga-ata ata na ndụ nke na-abịanụ na ọ bụrụ na ọ ka nwere opportunity. Ọ bụrụ na this earth life wụ the last opportunity o nwere, ị mara na o mesio o fesie the damnation, total annihilation, expunging his name from the book of life.
meaning that you no longer exist as a personality, as a human spirit. Now you face the damnation of ọnwụ ebighị ebi ahụ akwụkwọ nsọ kwuru maka ya. Yọtara ya? Na ọnya bụ stand ọdịnala Igbo. Ọdịnala Igbo kwenyere na ọ bụrụ na mmadụ bie ndụ dị mma etu o kwesịrị, o chigha wee dị wọdị wee banye n'otu ndị ichie, the word of ancestorhood. O wee sonye n'otu ndị ichie, decision making, akọwago na part 1. Now, mana ọ bụrụ na mmadụ bie ndụ ihere wee bie ndụ ọtọnọ, na onye dị otu anwa ga-efesi ntaramahụhụ na mmụọ. Ịghọtara ya? Ọ ka ịghọta ya ọfụma ihe kwesịrị ịghọta m. Now, why it is very important for you to be ịgbasapụ aka, na-achụ àjà, na-emesara aka. Ụmụ ihe niile abụ ka ị na-enwe aṅụrị, na-eme ka obi ọma na-akpa ndị mmadụ, ka ndị mmadụ na-ekwubi okwu ọma n'isi gị. Maka na ya previous earth life nwere ike onwe ọtọnọ imetal ndị mmadụ wee na-abụ ọnụ, wee na-asị na ọma datara gị mma, na ndụ gị ga-abụ sọ ndụ afụ. So you can redeem them by living a worthy life now, and people will be werukwa ọnụ mmadụ a na-ekwukwa na ihe ọma ga-emere gị, na-aga agọzi gị. By so doing, you are redeeming the negative thought they sent previously in your earth life. If that why you should keep on doing good, na-achụ àjà dị iche iche maka ụzọ gị ghere nọ. Ihe na-achị kọwara gị na whatever you are passing through now is decision you took, or because of what you have not done some time ago. That is what is flowing back to you. But you can stop all those things by coming back to your root and start today to live a good life. Ndị Igbo na-atụ ilu si na nkwụ onye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. So, afụfụ ị na-ata today, have you aligned yourself with your guardian angel, your chi onye ụwa? Because aligning your chi with your chi is the first step as onye ọdịnala. Aligning with your ancestors will move in the right direction. All how your ezumezu, your ancestors, all building bridges in the spiritual world. They are the people that will intercede for you. Ndị Igbo na-atụ ilu si na onye na chi ekwu ihe adị eme, na chi onye adịghị n'izu isi na chi ya wụ, meaning ọ bụrụ na chi gị did not support any evil to come your way, it will never come. But if you are not in good terms with your chi, you are not good terms with your ancestors, who will speak for you in the spiritual world? I have said it times without number that before anything can happen in this gross material world, it must have happened in the spiritual world. In the ethereal, it must have taken on form, then waiting for a day to manifest in this world of physical. So that is why you always do the needful and build bridges in the spiritual world. Etu ahụ esi wee sị na ịma mmadụ amaka n'elu ụwa, onye ma mmadụ ihe adị eme ya. O nwere ka ị ga-esi wee mara mmadụ ihe ụfọdụ mere wee naanị ya ime ya, ndị mmadụ apụta ịma abụdị fri. Ịghọtara n'obodo a, etu a ka ọ dịkwu na mmụọ. O nwere ndị build bridges, emezie ihe ndị ga-ata intercede n'ebe ya nọ. Bụ onye akpatara na ịma na-asịkwa na mmadụ mere ka ime, maka o nwere ndị nwere Abraham dịka nna. Yes, ụmụ Israel na-abịa n'akwụkwọ ndị ụka ọbịa, ọ sị na Abraham anyị wụ ụmụ Abraham, maka na ha ma na onye ndị Igbo na-atụ isi na onye nwa ya nna ya dịrị ụgwọ eje gbata ụgwọ na-eji ụkwụ agbawa ụzọ. Ghọtara ya? Maka na ọ ma onye dunyere ya. So gị nwere onwe gị,
iso na onye na-akpọtọ ndị nna nna gị si na ha bụ dị na-edemonize ha ka mmadụ ga-atụ gị nwa na-ene manya gị nwa yes mụnwa in the next 100 years definitely anyị ga-abụ ancestors. If you don't teach your children how to recognize your ancestors, ịmụrụ na family gị ga-ewepụta ụbọchị unu ji enwe celebration. Remember your ancestors. Your family can create a date. It can be any day. Ụbọchị unu na-recognize your ancestors from your mother side and from your father side. Call them and feast with them. Mee saraka mee ihe a na-agwa gị ọ na-edu ude ọ gwara ihe Eze-Ana Ugochi tubelu na-eme nji na-edu ude ịghọtara ya. O nwere mbọsị ị ga-anọkọta yesterday anyị riri ji ma ezumezu mmụọ niile anyị na ha ji alụ ọrụ, mmụọ niile nọ na tempụl Ugochi tubelu na tempụl awara ha niile ji ịghọtago. O nwere ụbọchị mmadụ eji enwe ncheta nna ịchọ tinye mgbe eji awa ji, ịchọ tinye mgbe iji eme agwụ, ịchọrọ tinye mgbe ọbụla mmemme sọrọ gị tinye. Bụdụ ihe dị mkpa bụ na mgbe anwa ime ka ọnụ ọchị waa ha, i recognize ya with them, rejoice with them, there is abundant blessing. Mana mgbe ị dị aka gọm iri mụrụ na ya ancestors na-aga ereme ha ncheta, o nwere mgbe ị ga-eru mgbe ị ga-abụ ka ancestors your children will demonize you, will forget about you despite all this effort you are making today for the benefit of your children. For the benefit of your children, tomorrow they will forget about you and demonize you. Mana ibido taa gwa ha na ekwesịrị ka e nwee ụbọchị famili ọbụla ji echeta ndị nna nna ha. Unu nwere ike unu akpọ ya ofu afa get together. Bọsụ unu ji eji ọjị, okenye were ọjị gọọ ọfọ, unu ekwubi okwu ihe ọma unu chọrọ ka ọ na-eme na ndụ. Mana mgbe iti n'ime akpọ ndị a n'ime recognize ha sọga akwụrụ in the world of spiritual, o nwere onye na-aba akị gị, you are alone. Bido taa si na Eze-Ana Ugochi tubelu ọdịnala kwuru ọ bụrụ na ịma ịhazi ihe dị n'ụzọ gị, ị chụọ mmụọ dị iche iche ị ga-akụ mba chụọ mmụọ dị iche iche ga-akwụdoro gị, ị nwekwuo mentọn ị ga-enwe na onye nchụaja ga na-ekwubiri okwu ga na-achụrụ gị aja ga na-abụ ọ bụrụ na onwe ka ihe si dịrị gị ịgbakwuru ya. Enwere ndị mbụrụ spiritual director ụmụ a na ihe na-etu mpụta anụ ụtụ mma ekele ndị mụ na ha so n'isi ụmụ ndị mmụrụ nna ndị nna alụ ọrụ mmụọ dị iche na watch their back. There must be ọ ya batara eji wee sị na agbụrụ ọbụla enwere onye amụma anọ n'isi, a ga-enwerịrị onye na-agba ụkọ n'isi gị, a ga-enwerịrị onye na-ekwubiri gị okwu ka ị wee na-eto na mmụọ wee na-azọ ya okwu, onye ga na-awọchi ya bak. Esikwana na ihe na-agara gị ọfụma kịta, kedu ihe ị kwesịrị ime ka ihe a na-aga ọfụma kịta ka ọ dịgide. Ọ na-adị mwute na ọtụtụ ndị mmadụ nwere ike abịasị m Eze-Ana na ihe a na-eme eti na ya na obodo oyibo 15 years nwere ihe ọ nọpụtara. Mana o nwere mgbe ihe na-agara gị ọfụma, ịgbakụdo ndị gị na ha so azụ, gbakụdo ya ancestors, itigo gwogwo na ịchọbazie solution. Mana ihe ị kwesịrị ime ka that your pot of oil remain on dry. Mana ị na-echukwanụ ọ bụrụ onye kene so na ekene ya ịma ọnụ ụmụ mmụọ dị iche iche na-alụrụ gị ọrụ na ị ga na-echukwa ha. O nwere mgbe ị ga-echukwa ha, ha na-echukwa gị, mana ịgba nkịtị n'ime echukwa ha mgbe ha gbakụdoro gị azụ, mgbe ahụ ọ dazie na ị ga-arụ ọrụ pụrụ nnukwute iche. Maka ọ ka mma imentenu cordial relationship dị adị na mgbe e nwere severe disconnection, ifu na ọ ga-afịa ahụ ị ga-achụ aja dị iche iche, rụọ ọrụ dị iche iche to connect kwa, maka na etibi ezochikwa ọ dị ezuzi. Ịghọtara ya? Onye akpata na ihe ebido taa chụwa anya wee ewu ojii mgbe chi ejibara gị nwa na onwe onye tigoro echi. Ọ bụgoro na ị nwere ego bịa na Ugochi tubelu na temple, ọ bụgoro na ịdị honest, aga m enyere gị aka. Agwara m ụnụ bịa ụbọchị ụka from 8 to 2 p.m. ọ mbọsị m ji enwe counseling. Ọtụtụ ndị mmadụ ndị dị very honest truly na ha enwere ego, aga m enyere gị aka. Ma ọ bụrụ na ị dị very honest na ị nwere ego, mmụọ na-afụ gị
ka m kwubiere gị okwu. Ị bụrụ onye a ga-enye ihe nsọ dị iche iche ị ga-ebido yuzube ka ụzọ gị mepee. Ị bụrụ onye a ga-achụrụ aja dị iche iche ka ụzọ gị mepee ịlụ ọrụ dị n'ụzọ gị ka ibi udo relationship. Eze-Ana Ugochi tụbara na tempụl ebe iri ya bụ tempụl dịka ebe nwere onwe, ebe ịtọ ndị mmadụ na-agbụ, ebe ịsa ụchụ na ebe mbunye elu wee nye imirikite ndị mmadụ. Ụdị ọrụ anyị na-arụ na ya bụ tempụl. Ịbịagoro bịa zụ ụkwụ na ya bụ tempụl, ọ bụrụ na ị nwere ego jee n'ihu ebe nchụaja kwubie okwu yọọ ayịyọ yọcha ayịyọ naba ka ije n'efu na nwere ihe Chukwu nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa pụrụ ime n'ọnọdụ gị. Chi nke ukwu have not said no to your condition. Ma ọ bụrụ na iji obi tiwara etiwa na obi gwepịara egwepịa wee bịa na ichigatagoro ọdịnala, recognize your ancestors, recognize your roots, you will smile again. Onwe ajụjụ ị nwere n'ihe a nkụzi taa maọbụ ihe nkụzi gị gboo maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, send the message 08057837672. Aga m enyere gị aka ka ị pụtakwa ihe, ka ị kwụsị ịkụ ọta, ka ị debekwa ude. Ọ bụrụ na ị nọ na ihe mgbu, lose na hope, don't give up. Isi na n'imecha nọ na ị nwere ike ịgbago nkịtị, no. Ike na-agwụ mmadụ chi mmadụ mgbe ike gwụrụ onye ahụ. You must get angry. First, be angrier. In fact, onwe ihe ụda anyị eji wee quantify the kind of anger ị ga-enwe. Be angry with your condition. Ọnọdụ ya na-atọrọzi ụtọ. Mgbe ọbụla ị dịrị angry na bad condition ị na-efet, it will change. Yes, you must be angry with your condition that is not palatable. Ọ bụrụ na onye kwechi ya ekwe, he must set high standard. He must believe he deserve good things of life. He must believe he deserve something better. You work for it. Some people, their condition is bad and they are not making effort because you are already giving up. You are already giving attitude of patient dog eat the fattest bone. Maybe that worked in 18th century. In this 21st century, my dear, if you're a patient dog, the smart dogs will eat the bone and eat flesh, and nothing will be living for you. Understand? So stop giving excuses. Ebe nwa ahụ bụ nwoke, ị nwere ike imewe ihe ị kwesịrị ime ka nwoke. It depends na ya sister ka o nyere gị aka. Ịma ọnụ ọtọ na ọka ọ bụ. Be angry with your condition. Kpọkuo chi gị, kpọkuo ndị gị na ha so mee ihe ị kwesịrị ime ka nwoke. Gwa chi gị okwu si ya na n'ọnọdụ a adịghịzi ụtọ. N'ọdịnala Igbo dịka nwoke nọ na nkwu, ị kwesịrị ifeed ya family. Do you know ihe kwuru akwụkwọ Proverb? Emeka ncheta quotation ebe e kwuru na Proverb, I think Proverb 15 or so. Ebe e kwuru na any man who cannot feed his family, who cannot take care of his responsibility, is worse than infidel. Yes, echefuru quotation ebe ọ dị na akwụkwọ Proverb. Yes, any man that cannot take care of his responsibility is worse than infidel. So be angry that you are a man. You cannot take care of the responsibility of your challenges. You're supposed to be angry. And it was in the angry. You're angry with your condition that is not palatable. Come to me and me. Lotu ihe kwuru na onye ama Eli ka nwunye Hekana bịara na-ewutezie na ọ mụtara nwa, o wee jee n'ebe nchụaja wee na-ebe akwa na-asị Chineke kere iji gbakọdị azụ. Mgbe di ya Hekana Eli fụrụ ya ka ọ na-ekwu okwu, ọ nụchara ihe ọ na-ekwu, o wee sị ya, nwaanyị kedu mgbe i bidoro ịṅụ mmanya? O sị ya na nwakwa mmanya ṅụrụ, kama na-etu o si di ya n'obi ka e ji bịa n'ihu Chineke, ka etiwa obi ya, ka ekwe ya etu o si wee di ya na ọ na-ebe akwa arịrị na ọnọdụ ya nwee bụ nwaanyị aga na ọ na-ewutezie nke ukwuu. Onye amaghịla ha o wee bata ya na ha wee sị ya, nwaanyị
ka Chineke mezuoro Chineke nke pụrụ ime ihe niile ka o mezuoro gị ọchịchị obi gị. O tere aka Elkana wee dị ime wee mụọ nwa nwoke aha ya bụ Samuel. Chukwu okike pụrụ ime ihe niile, anyị na-ekwubiri ndị mmadụ okwu n'afa ya. Ekwubie m okwu n'isi ndị niile na-ele n'ohe onyonyo a n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, n'aha Chukwu okike pụrụ ime ihe niile, onye kpọrọ m oku ka m bụrụ onye na-agba ụkọ na-ekwubiri ndị mmadụ okwu. Ekwubie m okwu n'isi gị, nwoke bụ nwaanyị, onye ọnọdụ ya na-ewute maka na adị ụka ibe ana m ekwu nwanne na ọ na-akụ akwa. Ekwubie m okwu bido n'ụbọchị taa. Receive inspiration that will change your condition n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ise ya gazienụ ọfọ.